onye na n'onu ya bụ ha Chief Ezedibia. Ịchọ ka ibuli anyị were m na 070 44 44 again 1858. Ọ nwere nji maka ya were bịa ụbọchị tata. Bịa m ka nkọwara nwoke kọwara nwaanyị ihe gbasara ndị amụsụ. Ụmụ ndị na-ajụ amụsụ ọ dị, n'ihi na-ajụ ma amụsụ ọ dị bụ na ịfụba ihe amụsụ dị life. Ụmụgo ndị mụtara nwa tata mụgoro ụmụ 5, 4, 3 ma ọnwa nke ha ji. Amụsụ dị real, nọ na-ejekọtaba, ọ na-efụba, omeba ahụ. Jụọ ese ụmụgo ndị mụtara ụmụ 5, amụsụ adịgide ha ụmụ 5 a nakọcha abụrụ ha ka nwa tata. Ụmụgo ndị jiri obodo oyibo lee property, lee investment, ji obodo oyibo gbara aka nata, gbara isi maka otu onye nwụrụ n'ụlọ. Mgbe anọ ka nwa ka nwa m ka ijezide ka nne gị na-aṅụcharị m, ọ ka nna gị na-aṅụcharị m, ọ ka ije kpatazi ka nwa ya bụrụ. Ọ dị adị elechi enu laa na ji obodo oyibo ọkụ izu ọkụ ọnwa bụrụ aka nata. O nwere ihe amụsụ ya emefe mmadụ n'ụwa. Amụsụ ga-eme mmadụ achọ inyere gị aka, maka na ofu ihe amụsụ ji karịsịa, ọmụ bụ Ezedibia ga-agwa gị ya. Ofu ihe amụsụ ji karịsịa bụ na amụsụ na-esi ntu a monitor your future, mara ihe ọma ga-abịara gị n'ọdịnihu, mara date, mara time ya bụ ihe ga-eji ga-eme. That time, that date ya o bụrụ gị ụzọ mara ọ chere gị, ọ hasasịkọcha ihe niile ahụ. Amụsụ ga-eme mmadụ achọ inyere ya aka, ọ dị onye n'obi ka onyere ya. Amụsụ ga-eje n'obi ke obi onye ahụ ofu ụgwụ, ị na-kpoo ya kọrụ, kpoo ya tati onye ahụ ọnwa nzadị. Amụsụ ga-eme taịm ọrụ ga-akwụ gị ụgwọ, ịrụsigo ọrụ, idesigo ọrụ, dị sure na ọrụ ga-akwụ gị ụgwọ. That minute ahụ ọrụ ga-eji akwụ ụgwọ, ọrụ akọbara gị akụkọ obere ihe ọblọkụ ozugbo. Amụsụ ga-eme ya. Na tata m ga-agwa gị ka ị ga-esi na-edifit ya. Ifo 2026 ya ọ ga-adị nwoke ma ọ ga-adị nwaanyị mma, ma amụsụ ọ chọrọ ya ma ọ chọọ ya. Amụsụ ọhụụ si na ya bịa, amụsụ ọbụla baa n'utu ya, amụsụ ọbụla baa n'utu ya. Mana nke ahụ si na ihe ọma nwa mere egwu ka m si ya na ị mara ife a na-akụzi tata, ihe ọma ga na-emere egwu. Ifuru ihe a na-akpọ une, kwifuru une o nwere ihe chụkarịrị amụsụ ifu une, ifu ụkpaka. Ha nchọka nkuzi akụziri gị ka ị ga-esi na-erife ndị ha. Ma ndị nchọka nkụziri ya bụ ndị na-enwe promise and fail. Ndị ga-eme ife a na-achị kụzi bụ ndị na-enwe promise and fail. Ịbụ nwoke bụ nwaanyị mana ị na-enwe promise and fail. Taam ịnụdị gị eri eruo na mana ụmụ nwoke na-emezi obo ihe dị mma ya bụ họteelụ a na họteelụ a, mana ịdịzi ya mma ebe ịgba nkwụ kpọrọ ọgwụ, ịdịzi ya mma mana ịdị mma ịkpọje họteelụ, ịdị mma iri ya, ịdị mma everything, ma ịdịzi ya mma ka ọ ghọta gị n'ọnụ. A na-emegụ ntụgharị na mgbugharị. M ga-agwa gị ife ị ga-eme. Nke bụ nwoke ị na-enwe promise and fail, ọ na-eme ruo mgbe ọrụ ga-akwụ ụgwọ. Ruo mgbe ọrụ ga-akwụ ụgwọ, idesiala ọrụ ma ọrụ ga-akwụ ụgwọ, ọrụ ahụ gbanaga, ọrụ ahụ bụ ọkụ ọrụ ọma nkwụzi ụgwọ, kọbazie akụkọ. M ga-agwa gị ife ị ga-eme. Mgbe ife ị ga-eme, ọ dị ụzọ ya na-abụ ndị bụ nwoke, ndị bụ nwaanyị, ụzọ ya na-abụ. Ọ bụ na nwoke ka ị bụ, ụzọ ya na-abụ ka ị ga-eme. Ọ bụ na nwaanyị ka ị bụ, ụzọ ya na-abụ ka ị ga-eme. Nke izizi mbụ, ịpụta ụlọ ụtụtụ, were mmiri gbanye n'efere, kwa aka gị, saa ihu. Ọ bụrụkwa na ọ ya ekweghị, ịsa ahụ, iwere ose ọjị ịnọ, ihe agụ ya, iweta ịghọta igwe Eke, Orie, Afọ, Nkwọ, iwe were ya, iwe
jide ụzọ ọjọọ ahụ ntu a wee kwuo okwu, kpọkịtara wee kwuo okwu wee sị gị maazị ụdị promise and fail na-emezi gị ịkọwa ntụ ụdị promise and fail ahụ ị na-enwe isi n'ụbọchị taata amụsụ mmadụ aka nwoke aka nwaanyị dị n'ụzọ gị ata ka ọ na-ebere igwe ụzọ ọjị ahụ nye ya n'isi ugboro ịnọ ije chọwa ukwu une. Ọ bụrụ na enwe ya na-akpọ ukwu une, kọntaktị ya m ga-esi ya picture forward gị ya. Kọntaktị ya m 0704444 again 1858. Iwere ụzọ ọjị a jee n'ukwu une ahụ, gbawa ukwu une ahụ ụzọ ọjị ahụ tinye n'ime ya. Ya bụ nke ise mbụ. Ịma nke abụọ, Ajuke ahụ na ife ga-adị ya, ukwu egwu ya adị ya. Mgbe egbukwa ewu egburu egbu bọpụta ya nwa n'afọ, nwa a ije ngwongwo a ga-agba ya dos repik na rekọd ya. Ukwu egwu ga-adị ya, adụ ga-adị ya, nkakwụ ya adị ya, awọ ya adị ya, azụ ebi ya adị ya, ure echi ya adị ya, ure ede ya adị ya, ogbokoro njuna ya adị ya, agba anụ ya adị ya, atụ onye isi tara ya adị ya, atụ onye ogbi tara ya adị ya, ofu eti ebe ịsụcha aja ahụ, buru aja ahụ jee ebe ọbụla ịma na ụkpaka dị, osisi ụkpaka jedo ya n'ukwu ya. Ebe ọbụla ime osisi ụkpaka dị, buru aja ụgba n'uke ahụ jedo ya na ukwu ụkpaka ahụ, ịsụcha ya. Ị bụrụ nwaanyị tụcha aja 4 days emitikwuna nwoke. Ị bụrụ nwoke 4 days emitikwuna nwaanyị. Echi chụọ aja ahụ, ị bụrụ nwaanyị chụọ ya ụbọchị bụrụ orie. Ị bụrụ nwoke chịchụ aja ahụ chụọ ya ụbọchị bụrụ eke. Site na dị anyị chụrụ aja ahụ, after 4 days ife onye ọbụla kwere gị nkwa ọ ga-emezu ya. Ife ndị na-adịghị egwu egwu ha ga-adị serious. Ife ọrụ ahụ na-eme ruo mgbe ọ ga-akwụ ụgwọ, ọ ga-ebido ụgwọ ọfụma akwụkwọ ụgwọ. Ezi dịga gwara ya maka mere efere onwezikwa ụzọ ọzọ ga-akpa gị, kọntaktị ya m na 0704444 again 1858. A ga-enyere gị aka. 2026 ya ọmaka ga-eme mana ọ ga-achụkwara ya n'ike. Etekwana aka ọbụla, ezugbo n'oyi, ụba aka ọtọ. Ma solution ị ga-eji ga-abụ mmadụ, ị ga-eji ga-aga n'ihu dị ọmụmụgharị ya, ị ga-edebekwa nsọ ya. Gịnị bụ nsọ ya? Nsọ n'ala Igbo. Igbo nwere nsọ. Etere aka ọbụla, egburu ọchụ. A gwara masị gbagide mmadụ ibe, akụrụ ọkụ mmadụ ibe gị anya ukwu. Olu ezi chọba nke gị, olu ezi chọba nke gị. Agachi ya.